we thank God. Ekene diri Chukwu na finally anụmanụ nwanne anyị nwoke na anụmanụ nwaanyị obodo abụgoro ndị ma egene ndị nalụrụ ani Igbo. Anụmanụ nwanne anyị nwoke bịara obodo a wee lina. They thank God na as we speak na fa nọ na Lagos State. Land just land ya nọkwa na hotel na na-akwado ụbọchị fa ya esizi obodo Lagos wee tụzie ani Igbo. Ekene dịrị Chukwu finally na ọlị na amana isi elụrụ ọlụ. Yes, this person ewetara m ozi na night ewetara m ozi na-asị na mgbe o mere this thing na ya na ndị mmadụ na-ebe tie because ọ na-abịa na-eme na ya ji nwa nwaanyị na o ji nwa nwoke a na-asị ya na-anaba aghara ịghọtago na nwa amụ n'obodo a na-anara akaụntụ ya na mgbe elu na Naija na iji nwa o wesịfa fabet na nwa ya eruola ụlọ ọma megidie put onye in practice then wekwere okwukwe wee work on it finally wee kpọrọ ụmụasị wee naruo ani Igbo. Not yet ani Igbo wee naruo Naija as we speak now. So Ekene dịrị Chukwu na ọ bụ anụmanụ nwanne anyị nwoke bịa wee lina mana finally olinazia lipụtazia gbalụzie anabayalụ wee kpọnazie fa wee bụzialụ ụmụ Igbo afa bọzi anabayalụ. Thank God. Gị nwa onwe ya, are you working on your own? Ka na-eme isikwana na o ji ego because ị nwere ike ịnụ aka isi na o eji ego. Ọ mụrụ ụmụ ịnọ according to ka ozi si wee rutu maka asị na ọ bịa na 2014 wee bịa and n'okosikwa wee bịa ebe a obodo a bụ na ọ pịta nwa na n'efere mba ụwa. Ọ pịta nke nwaanyị anụmanụ nwaanyị obodo n'efere mba ụwa fa wee lụọ wee bata ọ batazi obodo a fana bụ na-alụkwa ịghọtago wepụzia na ezigbo mmadụ ọfụ na ezigbo mmadụ ka ọ bụ owepụ na nwa ahụ na wasị na ife na dice na befa osụnọmmafa bụ ife nwa unu nwanne ya nwaanyị I don't know then ụnụ ahụ mmafa nwelu then ọdatinye ụnụ adịzi anya nwa n'aka ya. So this guy bụzia na o jezi sozire fabiri n'ụlọ this guy akwụrụ ụgwọ ụnụ from 2014 na wee ruo today. Then wee mezie wee banye ije mee mbọ mụọ ka esi eme mbọ ịghọtaghị mana iburu okpokolo isi onwe ife ịmụ asịsị mụọ aka ọrụ na Naijiria na-asị na ụlọ ya mụrụ aka ọrụ ekwa gị nwaka nọ Naijiria mụọ aka ọrụ bikosi mara ebe ụgbọ ya ebuga ya echi niile. So ọ bịa n'obodo onwere ihe dị ya n'isi ọrụ adịrọ n'obodo bụ gị nwa ịprovide onwe ife ya alụ ịprovide onwe ife ya alụ ịgbara aka ịsaka ya leba. So wee bụzia na o jezi mụwazie mbọ ka ọ bata obodo a mụtazie mbọ bidozie mebezie mbọ from ime mbọ amaka o si wee mmanụ onye ada akwụ n'ụgwọ ụlọ na ịghọtago ya na-enwetu small service wee bụzia na o nwetakwu nwaanyị isi kpakọrọ ọnụ anụmanụ nwaanyị obodo isi kpakọta ọnụ obere from there obido mụwa nwa from there nweta connection bido nweta moto mezie ụmụ ife tesfai ụmụ ife oba ụmụ ife kapụ anụ na-eme na akpa kapụ na Naijiria. Ọ na-emezi ihe kapụ a na-esevuzi ego ka ozi si wee rutu maka asị na December 25th on the day of 25 na ọ rụta 12,000 rands n'obodo a day o ji rụta 12,000 rands that's 1 million naira ka ọ rụta in a day. That day is 2024 December that 25th day ka ọ rụta 1 million naira that is 12,000 rands. Yes, why? Because he has how possible it is and the testify come on 25th ụfọdụ nọ na-alala ụla ụfọdụ nọ na-esi ibonke because ibonke bụ ya na-alụ n'obodo a because ike ụmụ nwaanyị obodo gba ship gị nwa bụ anụmanụ n'obodo ị na-ese na ibonke because o 25th elas ya na-ese ibonke ndị na-anya testify ụfọdụ mana anya nwa kwechiri mara ihe ọ dị target mara ihe n'ọnọ focus na ọ chọrọ ịkpọrọ anaba yali anaba Naijiria ọ pụta n'iro that day wee rụọ ọrụ the whole day rụta 1 million naira ọ dị isi ọ trying. So according to ka fast wee pụọ ife ọ sị nụ agwa ozi rutumaka na expenses o megodu na flight ticket bụ 20,000 rands that is 1 million I think almost 1.9 million or 2 million depending ka late is wee dị yeta. So ka ọ kwuru n'isi fadị for ụmụ nwoke na-abụ ụmụ nwoke na-abụ nwaanyị na-abụ plus nyanwa na nwunye 6 ka fadị fagba Rwanda airline if fagba na Rwanda airline bụ ife na for 4,000 because on nke the ship 4,000 times 4 times mmadụ 6 ego one 4 times 6 all of 20,000 rands
ka ọkwụ wee naba Naijiria. Yes, ọ na-emezi testify n'isi evu ego mana onwe focus na ọ chọrọ ịkpọrọ anaba ayala ya wee naba. Finally wee wọkọ ya, Chukwu wee melie ya. Ọ zụrụ ife iji wee kele Chukwu wee bịa kọrọ unu ebe a wee tụkwuo mma ma kọrọ unu na-ebute ozi ọma ka unu bụ ndị fọrọ afọ. Work on it, work on your own, work on your anaba ayala. Kedu plan iji isikwara nọ ndị nwere ego onwekwe chichi ọkpa ojikwa chichi ọkwa managing ka ọ na manage life ya. From Lagos now ozi rutum aka na from Lagos na ọ ya naba ihe na Aba ebe fa nwere ụnụ na Aba ebe a na Aba ka ọ nọ wee too. Aba kwodukwu ka ọ bụkwa onye Abia steeti. Aba Abia steeti ịghọtago ọnọrụ obodo nso ndị Aba abụgolu paradise na according to ka ozi wee rutum aka na gọvanọ na-achị Anambra na-achị Abia steeti na-emebe ọfụma na n'ụzọ bụ salad ọkụ bụkwa salad ọkụ na a na-ego ọkụ ego na anaghịzi eme ha nepa eweta ọkụ nepa ewe ọkụ nọọ iwere ọkụ otu anyị si ego ebe a ka esi ego n'Aba iwere ego gị jee gote ọkụ n'Aba. So at least ọ kpọrọ anụmanụ nwaanyị obodo anụ wee nara ụnụ o ye feel at home nke nwaanyị fụrụ ya n'anya. Nwaanyị obodo gị na ya na-abụ na ọfụkwa gị n'anya ikwete soro ịnaba ana Igbo ọfụkwa ya n'anya ka ị nọwuti nwaanyị obodo na-esogharịkwa anọda nwaanyị obodo ọzọ na-agba n'ezi. Kedu level nke gị ị na-akwadokwa ịda anaba ayala ịnaba Disemba ka ị ka na-eche gịnị anụmanụ ka na-ewetara good news. Ọ Disemba ka anọ ya season eji anụ ụnụ. So onye ọbụla na-ananụ mma na-ebupụta fe ebe a na-akọ akụkọ na-akọ ife ọma merefa ka gị nwa tukwu anị kwụrụ ngwụrọ binie gị nwa nwere anaba ayala binie work on your own ka nwa anaba bai. Anyị chọrọ nwa na ana Igbo anyị achọrọ nwa ya lapụ n'obodo a if na ibu dike na ibu odogwu na ịmụrụ nwa otu nwaanyị obodo ya ekwa kpọlịa na luo ka amalụ ịghọtago kpọlịa luo ụnọ. A sị na akụ luo ụnọ mee gịnị amala kpatara anụ. A sị na nwa luo ụnọ eme gịnị amala ebe o si wee bịa. Kpọrọ nwa gị luo ụnọ na ala anara apụghị.